Enwere otu obodo a na-akpọ ọrịa igwe. Obodo nke a adịghị n'elu ụwa anyị bi na ya, kama ọrịa igwe dị n'ikuku n'ime igwe ojii. Naanị otu ụzọ ka esi ejiri ọrịa igwe. Ọ bụ sọsọ site n'ife n'ikuku ka esi ejiri ọrịa igwe. Tupu ha amalite njem ha, Mbe kwuru okwu sị na ọ ga-adị mma ka onye ọbụla ga-eso jee njem a họrọ aha etutu ọ ga-aza. Ya ekwuo na aha nke ya ka bụ unu dum. Anụmanụ ndị ọzọ niile họkwara aha etutu ha. Otu onye si na a ga-akpọ ya ọnwa, nke ọzọ si na a ga-akpọ ya ọka omee. Ndị ọrịa igwe nabatara onyinye ndị a wee kwadoro ndị ọbịa ha ihe oriri dị iche iche. Ha wee bupụta ihe oriri niile ha kwadoro. Mbe wee jụọ ha ajụjụ sị, onye nwe ihe oriri niile a? Ndị ọrịa igwe zara sị, unu dum. Mbe wee tụgharịa gwa anụmanụ ndị ọzọ sị, unu ahụla na ihe oriri ndị a bụ nke m. Onye ọbụla ka echere ruo mgbe e butere nri nke ya. Mbe wee si otu a richapụ nri niile a kwadoro ụmụ anụmanụ. Mgbe ndị ọrịa igwe butekwara mmanya, Mbe jụkwara ha ajụjụ sị, onye nwe mmanya nke a? Ha zakwara sị, unu dum. N'ihi nke a, naanị Mbe ṅụchara mmanya e butere ụmụ anụmanụ. Ọ dịghịkwa nri ọzọ maọbụ mmanya ọzọ ndị ọrịa igwe nyere ụmụ anụmanụ. Ya bụrụ na Mbe ekerela oke anụmanụ niile. Iwe were anụmanụ ndị ọzọ n'ihi aghụghọ ọjọọ nke Mbe ji ghọgbuo ha. Ha agbaghị izu sị na ha ga-ahapụ Mbe n'ọrịa igwe mgbe ha na-ala. Ha wee sị na unu dum ga-achọta nke ọ ga-eji fere lọghachi n'ụwa. Ha wee họpụta Ugo ka ọ kọwara Mbe ihe gaje ime. Ugo wee gwa Mbe sị, ebe unu dum richara nri niile, ṅụchakwa mmanya niile e nyere ụmụ anụmanụ, na unu dum akarịala onye nnụnụ ọbụla ga-ebule. Ọ gwara Mbe sị ya je chọrọ nku ọ ga-efere lọghachi n'ụwa. Mgbe ha kwadoro ịlaghachi, ụmụ nnụnụ buru anụmanụ ndị ọzọ niile ewezuga Mbe wee laa. Ha kwuru sị, onye si na naanị ya ga-eri, ọnwụ bịa naanị ya nwụọ.